President General of Ohanaeze, we want to thank you very well for the kind reception given to us. The President General of Ohanaeze Ndigbo, Ambassador Ralph Uwechwe, send his greetings to you. And the entourage from Enugu was sent personally to him, by him, to thank you for your kind hosting of the Igbo community in Owo. The Igbo Day we are celebrating today is significant, and he wants to congratulate you and wish you well in your throne. Thank you, sir. Ka ọlọwọ nke ọwọ kwụsịrị obi ụtọ ya n'ebe ndị Igbo bi na Ondo dị. O yekwara ha oyiye akwa gbara ọkpụrụkpụ, akwa eji mara ndị Ọwọ nakwa ndị Ondo. Ngwa lekwanụ ka o si ye ha oyiye nakwa ka ndị nze, ndị eze na ọzọ, ndị Ọhaneze, ndị eyere oyiye a ji wee yie uwe jikere kirenu ya. Maboko. Ochora.
have introduced the Adeze or Adeze. I think we have to give something to her too in our own tradition. Okay. Yes, she's an expert. And there's a dinner. I can be now. Right now, Your Majesty, we want to make a short prayer for this very kingdom, for your kingdom, and for those who have come here to visit. God, who have granted us journey mercy on our way coming here, we also grant us journey mercy on our way back to our respective homes. We pray that this soil, the soil of this very town of Owo, Ondo State as a whole, we say God will continue to bless it. Amen. No any evil will ever befall in this very soil. It shall be well with you, our Majesty. Amen. It shall be well with us also. Amen. At the end, we say that Almighty God, the ever-living King, will continue to raise you high. Amen. We continue to promote you. Amen. We continue to promote all your people. Amen. And at the end, may He bless us. May His blessings continue to be among every one of us here who have gathered here today. At the end, all praise and honor, majesty will be unto His name. For in Jesus' mighty name we have prayed. Atụmasị na-eme ihe gbasatara culture ọ bụ iwu na anyị ga-akpọrịrị ọba nwisi obodo ebe ahụ onye ihe anyị bịara anyị n'ezie afọ ka nwoke a si ibesi anyị akwa mmiri fụ na obi dị aka ọka egwuregwu mana ihe nkwu mmiri na-eme nge amalị ji ama ame nge emechaa omegharị ọzọ nwaanyị ji amakwa dị ka a sị na ọma akwa sị ka ọzọ nwụọ anyị mma bịachikwa ọwa ọzọ mbezi ọwa ọzọ a na-eti ịgba ndị Igbo nọ n'ọwọ ihe unu ga-eme ebe dị na-akwanyere nwoke ugwu onwe ụbọchị ọbụla na-eme ihe gbaghịrị agbazie dị na mma bịa abịa dọcha ụnụ ebe a mezie ka enye hụ na n'obi obi dị m ụtọ nke ukwuu ọ dị m ụtọ nke ukwuu kama ọ na-abụ ahịa anụ ebe ọ dị ọmọ ọgbajie m ihe ebe ọ dị ọjọọ agbaji ha but ka ọ dị ihe now as well as no Igbo day I know why I am happy I don't know and what I'm telling you today I'm going to make 85 understand me I may go to go to letter of war yeah and but that only one distance one jar of wine you see when I go when you start and know which was the so I'm happy
Yes. So and then akaba arụ tiba ni ka ọ gaa nke ọma. Ka nke a gasịrị, eze ndị Igbo n'Ondo Igwe Sir S.I. Okoye duzere ndị eze, ndị ọhaneze, ikwu na ibe, ndị nze na ọzọ gabazie na ogbe mmemme nke ụbọchị nke fa ahụ. Ngwa lekwa ka eze dị ọrọmma nke mbụ na agụrụzi Igbo ji nabata ndị nze n'ogbe mmemme a. Ka ọ nabatasịrị ndị eze na ọzọ nakwa eze ndị Igbo Lagos, eze H.N. Ọhazurike OON na mmemme wee bidozie. Ngwa lekwanụ ka mmemme ji bido nakwa ka esi eme ya. Chineke onye nke ihe niile dị n'aka ya, Chineke bụ Chineke dị ndụ, omebie ka ọ mebie omekwa, Chineke bụ kpara ụgba na ebe m ịdị gị Arize n'ụbọchị tata n'aha Jizọs. Ana m ayọ Jehova, ana m ayọ ka ime ka ọ dị maka dị etu a n'aha Jizọs. Were udo na ịhụnanya chebe anyị, nye anyị ọganihu, nye anyị udo, nye anyị ịhụnanya, mee ka mgbakọ ngwa ụbọchị tata bụrụ ihe ị ga-eme ngọzi. Ka ndị na-esi n'obe onye nitere otu aka Jehova bịa gọzie anyị ga-agọzikwaba ka ị gọzie ejebe na ọnụnaba were mmụọ iji chebe wee bịa wee chee na ka eweta abalị n'ebe niile na Kraịst onye nwe anyị. n'ụzọ ije nọ nke a ịkpọ onye isi ndị Igbo eji atụghị nga kpọpụrụ onye na-edu edu ha ya atụghị nga ha ncha bụ eze na ọjị nyebe ya n'isi n'isi ndị eze ndị Igbo Oyo steeti, Niger steeti, Ọ̀ṣun steeti na-etinyere ndị chiri echichi
Oya sokwa nka na idi two of you. Baba Brian. Asị onye wetara ọjị wetere ndụ. Ndị ga-ata ọjị ga-atata ndụ. Anyị na-asị na okwu niile anyị jiri bịa ka anyị ga-eji na ga-amakarị. Ọ ga-adụrụ nwoke mma dụrụ nwaanyị mma. Taa bụ Igbo mbọsị Igbo na Ondo steeti. Ihe niile bụ ihe anyị bụ n'obi Chineke ga-emeri anyị. Ka anyị na-awa ọjị anyị na-ayọ onye ọbụla bụ onye Igbo ka o wepụ aka n'ihe ọjọọ mebe ihe ọma. Chineke bụ ndị Igbo bụ ndị Chineke jiri merụ ihe o ji arụ ọrụ. Chineke nyere anyị ọtụtụ ihe onyinye dị iche iche. Anyị mehie ịma na ọ bụzi ihe gburu ka anyị na-eme. Anyị ka nna aga ọjị ka nna asị ihe ọbụla onye ọbụla merụ dị njọ Chineke gbaghara n'aha Jizọs. Chineke gbaghara n'aha Jizọs. And bidozie taa ka anyị mere ihe ọma na-aga. Nwoke n'ebe a na-enweghị ihe ọ na-eme Chineke nye ihe ọ ga-eme. Ndị be anyị niile nọ na Ondo steeti na obodo ndị ọzọ udo na ịfụnanya bụrụ ihe ga-achị achị. Ọ ga-adụrụ Ondo steeti mma. Ọ ga-adụrụ gọọmenti Ondo steeti mma. Ọ ga-adụrụ gọọmenti ndị Igbo mma. Ọ ga-adụrụ Naịjirịa mma. Ọ ga-adụrụ ndị eze Igbo niile mma. Nke ka nke ndị nọ n'ụzọ ije. Onye na-achọ unu okwu ya na-enenu ya na-enekwe. Nwoke nọrụ nwoke eke nọrụ nwoke afọ anọrụ. Ọ etu a ka ọ dụ. Egbe bere ugo bere nkesi ibe ebe na ya na-enekwe. Ajụkwa ya. Nwaanyị adụbeghị ime ka nna awa ọjị ọ ga-adị ime n'aha Jizọs. Onye ahịa ya anaghị aga ọ ga-aga. Onye enweghị ọrụ ọ ga-enwe ọrụ. Onye ahụ adịgoghị mma. Ihe ọbụla onye ọbụla na-achọ ma ndị na-agụ akwụkwọ ọ ga-adịrị ha mma. Ka nna agha ọjị a ana m asịkwa ụmụ Igbo gụba na akwụkwọ ọ ga-adịrị anyị mma. Onye ọbụla tinye aka na politiks ihe dịrị anyị mma. Ọ bụghị ihe ọjọọ ka ọ bụ. Ka Chineke gọzie onye ọbụla. Gọzie ọjị a ka anyị tata ndụ tata arụ ike tata udo na ịfụnanya na ọṅụ na arụ ike n'aha Jizọs. N'ọbụ mụnwa bụ onye isi ndị Igbo n'ụzọ ije. Eze ndị Igbo ọma maka omenala. Ọ dụkwa ihe ndị Igbo bịawa ka nnọ efu na-agbaziri ọga ọfụma. Ma sọsọ ntụ esiri wee jikwasị nga a na-anọ mgbochi n'ọka nwere aga kọrọ na onwe ụlọ aka ihe ọzọ na-agwa ụnụ bụ onye Igbo ọbụla nke ọbụla ọ nọ ebido ha na itinye aka n'akwụkwọ eji ewepụta ya na-achị achị hapụ n'ahịa ya na ejide akwụkwọ ahụ aka maka nwanne gị na-azọ ọchịchị onye na-ahụ gị n'obi ya ka ọ bụrụ na o wuru ọchịchị ahụ ma ọ bụrụ na iji akwụkwọ iji ejije atụghịrị ya iso na sabotu a mere na ọchịa so na onye Igbo ọbụla ga-ewere onwe ya ka nwanne ya were onwe ya ka enyi ya na ikwu na ibe ya pụnye onwe unu n'anya ma ya na-agba unu mgba na-agba ukwu ọjị na-agwụ ya ukwu ọjị anaghị atụ unu egwu na onye isi ndị eze jiri mkpọrọgwụ ọjị were mere atụ ọ ya adịrị unu mma ihe anụ na-eme ga-agazi unu through Christ our Lord. I find another item.
obi na-afụ m onye ọbụla nwa ya na-eme ofu ma obi na-afụ ya ana m ekpe ekpere nna anyị nwa obodo bụ Emmanuel Chukwu ege good health anyị na plan is send off and I pray that no ga-abịa success so anyị ekpere ka mụ nwala na ndụ ka m ghara ịnwụ n'obodo a so ana m ekpere ndị Igbo niile ekpere ndị niile bụ ndị isi ndị ndu ndị Igbo ọ ga-adịrị ha mma Chukwu ga-enye ha the wisdom and power and knowledge ha ga na-eji achị their subject through Christ our Lord. Afam Chief Dr. Cyril Anyak Idejiak, one of Ondo State. Obi dị m aṅụrị too much because na anyị nwakpọrọ oku a anyị nwakpọrọ ndị Igbo niile zuru ezu ma ndị nọ na East ma ndị nọ na West ha bịa na anyị chọrọ ime Igbo Day and ha zagbara na anyị oku ahụ n'uju ile anya ebe efu na mmadụ ka ahụ so ọ maka mmemme a ka anyị na-eme n'oge nke dị ugbu a ewee nna ya gwa Chineke oge anyị ga-emechi ihe a ndị niile bịara ije ebe niile ha si bịa ha ga-ala n'udo na-enweghị nsogbu ọbụla and anyị nwa na onwe anyị bụkwa ndị kpọrọ oku a na Akure anyị ga-ebi n'udo n'obodo a na-enweghị nsogbu ọbụla a na ya Chineke ka o mezuoro anyị nke n'aha Jizọs Kraịst eze dị anyị amen. Ya na-ekwu bụ na etu esi wee gbatakwuru taa gosiri na ndị Igbo abụrụgo otu ana na etu esi wee bụrụ otu o gosiri na ebe anyị na-eje adịgo nso maka na anyị gabigara ọtụtụ ihe n'obodo a maka adịghị n'otu mana etu esi aga kịta etule anyị fụ na ndị mmadụ si ebe dị iche iche wee bịa ịbịa kwanye ugwuru ihe a na-eme taa nke a gosiri na anyị abụrụgo ofu ana m asị na Chineke nna ya enyere anyị aka ka ebumnobi anyị ka o mezuo n'aha Jizọs. Obi dị m ọṅụ ka anyị bịa wee fụ ihe na-eme ebe a taa anyị wee nwee nnukwute aṅụrị maka na ihe niile na-aga n'udo na ọṅụ o nwere nsogbu ọbụla dị anyị wee na-ekene ụmụaka Igbo bi na Ondo steeti na-asị ha jide ka ha ji onye ya na ibie na-ese ha esezine onye ya na nwanne ya na-ese ha esezine ka unu jikọta aka ọnụ wee bụrụ Igbo kwụchinchim ọ ga-abụ unu kpọkuo mgbe ọbụla ka a na-aza unu Chukwu a na-azakwa unu enwere m nnukwute aṅụrị mgbe m bịara ebe a wee fụ the unity of purpose nke unu ji wee na-emekọta ihe ọnụ jisi n'ike ihe anyị na-ekwu kịta n'ebe niile bụ ụmụaka Igbo onye mara ihe adịghị mma ọ na-eme ya kwụsị nke dị mma ọ na-eme ya gba mbọ mesirie ike anyị nwere aṅụrị na anyị bịara ebe a mụnwa bụ eze Dr. Alex Anozie ekpọrọ onye ndu ekpọrọ eze ndị Igbo ekpọrọ onye isi nke ndị Ibadan na Oyo steeti enwere m aṅụrị n'ihe m na-afụ ebe a na-asị na Chineke ga-enye unu ebumnobi ọma unu niile n'aha Jizọs. Ọ niile n'anya fụ na obi dị ovu m mma wee bịawa ebe a anyị nekwu mmanya n'iru fụ na obi m na-atọ iru m dị sọpsụ amụ amụ ihe anyị na-achọ iweta udo ndị Igbo
na the whole diaspora. And to now find out that you na no ebele anyị. Ị na-anụ ụbọchị nke tata efu that na ihe a na-eme n'obodo a dị iche since obodo a ejibe kreti obodo a. So na ọrụ anyị na-aga ọfụma, anyị chọrọ ka anyị wekọ ndị Igbo ọnụ ka anyị wuru ofu, ka anyị na-asụ n'ofu ite, ka wee n'eriri na ndị Igbo ahụ a na-ekwu okwu ha na anyị adị ka anyị si wee dị mbụ. Anyị kpatara anyị ji agagharị obodo niile wee na-ekwu wee na-asị ka Igbo duru n'ofu, achụ m ebere anyị ga-adị n'ofu n'aha Jizọs. N'ụbọchị ebe a mbe taa, obi juru m na-aṅụrị. Nke a gosipụta na ịfụnanya ka dị na nke n'aka ndị Igbo ndị iche iche, ọkachasị ndị ike nọ n'Ondo steeti anyị enweghị nkewa ọbụla. Obi aṅụrị juru m afọ n'ụbọchị taa, wee na-asị Igbo dị anyị na-eme n'ụbọchị taa na nke anyị ga-emere afọ nke na-abịa ga-akarị nke a n'afọ nke Jizọs Kraịst. Onye na-ekwu okwu ya bụ the Asuwaju ndị Igbo of Adekiti, ọba gburugburu of Amichi. So dịka mmemme a na-eme n'ụbọchị taa, ọ bụ dịka esi eme na obodo niile gbara gburugburu. Anyị nwabụkwa ndị Igbo, obodo ọbụla anyị nọkwa, anyị na-abụkwa eze ebe ahụ, anyị anaghị abụ ndị ọbịa. So dịka ihe niile a si aga, anyị na-ekele ndị niile kpọrọ ọgbakọ a maka Igbo culture, including Igbo Ultra Modern Hall nke a na-akwado ibild. Anyị kwadoro ha, anyị bịasị ha jisi ike. A sị na ọrụ anọkanata njikọ mmamịrị ọnụ ọgbọ ofu ebe anyị na-ekpe ebe ọganihu onye ihu onye azụ ka anyị si eme n'ebe a. Anyị emekwa etu ahụ na obodo anyị sikwa wee bịa, abịaghị akpọkwa ha. Ekele Chukwu maka tata. Omenala Igbo nke anyị ji maka gbọk n'ọnụ ịbịa gosi ụwa bụ ihe dị ụtọ, iji wee gosi na anyị bụ ndị Igbo, gosi na ndị Igbo kwesịrị ịbụ ndị ma ihe. Ife ihe na-eme na field kịta, ị ga-ahụkwa na ndị Igbo nọ ebe a. So ana m ekele Chukwu maka taa, na-ekele Chukwu maka ebe niile si dajụọ, onye ọbụla amara onwe ya, o meghị mkpọtụ, o nweghị esemokwu. So ekele Chukwu. Amaghị m na etu a ka Igbo bi ebe a ha, mana abịazie m ji anya m na-afụ ihe dị egwu. Nke ka nke m na abịa m akpọrọ ha nje be eze akụkụ ebe a, nke gosiri ọ bụ na ha na ndị eze adịghị mma, ejighị ha akpọje m ebe ahụ. Mgbe ịfụ na ndị be anyị nọ n'udo were ịfụnanya were nsọpụrụ n'ebe eze ndị ebe a dị nọ, obi dị m ụtọ na ha na-agbakọnọta, maka na a sị na ọ na-aba anyị ka ọma mmiri agba ọfụfụ n'ofu ọba adacha ilo. Ebe ọ bụ na ha na-enwe mmekọrịta n'ụdị a, na-echeta na nna anyị Igbo nọ n'eziokwu na ọ nọzi ndụ, mana ihe ọ mụrụ na-akpa ike n'ụwa. O gosiri na Chineke ga-agọzi ndị a, ndị be anyị nọ n'Ondo steeti, ebe a nwere ụdị ịfụnanya ha na-agbakọ kwa afọ ime icheta ndị Igbo. Ọdụ efere, ọ bụghị obere ihe, maka Igbo bụ n'ụwa niile bụ ọha bụ ndị mbụ, ndị Chineke kerichalụ jaa ha mma, tikọrọ ha ihe niile, mee ka ha ebe ọbụla ejere une ha n'obodo n'ụwa ọ bụrụ Kenan ha. Onwe ebe obodo ndị Igbo anọghị, ya bụ ebe ọ bụ na ọnọdụ etu a, Chineke gọzie ha n'aha Jizọs. Chineke ga-aja ha mma, ihe niile bụ ihe ha na-achọ ha Chineke ga-emere ha ihe na-ayọziri ha bụ biko onye ọbụla bụ onye Igbo ebe ọbụla ọ nọ na ya etizi n'aka n'ihe ọjọọ, ya nwee ịfụnanya, ya mụtaba unu ọ nọcha na Kenan ebe ọ nọ, ya sie n'ọnọchigata n'Igbo. Etu anyị nwegasị nsogbu n'ala Igbo ka anyị aka ka ekpochapụ ya, maka na ejighị anya ọma were eje ụkacha nzu, mgbe na ndị be anyị na-emete trans emekịta ụta adụ, maka na onye ma ihe iji nche iji mekpa ahụ, o were ihe ahụ ọma were mebezi ihe ọjọọ. Ọ bụrụ na ndị ụmụaka be anyị nọnụ
na ndị be anyị nọ na ụzọ ije ga-anata weregasị ụmụ ihe na-enyekwa ha na-emekwara ha ọ bụrụ ebe 100,000 200 500 1 million onye Igbo ọbụla inye ha nwe obere ego ọzọrọ onwe zụọkwa mmadụ ibe ya bụ na ha nọtaba nke a na-agba Krismas ha nọta mara etu a ga-esi mee ka ekpochapụ ihe abụọ ntọ kpochapụ ihe na ndị na-ezu ohi na-emegasị mpụ dị iche iche ndị be anyị nọta ka enye aka ka erehabiliteti ụmụaka be anyị udo ga-adịkwa ya bụ ọya ka m ji akwado ha na ihe a na-eme edo mma maka na ọ bụrụ na ha anọghị ebe a na-elekọta anya anyị na-elekọta ihe gbasara Igbo n'afọ ọdịmma Igbo na-enwe onye nche onye ndu maka na Baịbụl a sị na a ga-enwerịrị onye bụ onye eze onye ndu n'ebe ọbụla ndị ọbụla gbakọnọ ndị Hausa na-eme ndị Igbo na-eme ọ bụrụ ha mgbacha ọnụ na ha bịara ebe a nọrọkwa nwee ndu nche ya bụ enwe nsogbu edozie ha ọ ya ka m jiri kwado ha ha bụ eze adụ ha recognize onye si na ha recognize ha mụnwa na onwe m recognize ha maka ọrụ ha na-arụ ụda egwu kamgbe ejiri ha nọrụ n'obodo a obodo dị iche iche anaghị enwezi nsogbu ndị be anyị ọ bụrụ n'ugwu bụ oge a na-anụ ọgụ na-egbu mmadụ maka na enweghị onye be anyị na-ekwuru ha mana ugbu a ebe niile anọ na ha ndị be anyị nọ ndị eze ha na-eje edozi okwu na-akụziri ụmụaka gbatara ebe ahụ na-akụziri ha ụzọ ya bụ aga m na-akwado ha ndị be anyị niile ga-akwado ha nọọ ihe ọjọọ ka ha ga-akwado onwe onye eze na-abụ na anara oje nyere eze be ha nsogbu ya kwụsị obi dị m nnukwu aṅụrị maka onwe nwere ike na ịkpọrọ oku mmadụ bịa ana na enwere mmadụ nwee ndị bụ mmadụ na ịkpọrọ oku traditional ruler the main culture ọ dị Igbo na obido werezi oku ahụ ime na shọt obodo ha na-azụ eji ekwukwa emechadoro so na anyị dị nwere nnukwu aṅụrị na ndị niile akpa n'oku a ha niile bịaziri nke ya dị abịa kpọrọkwere ndị ọzọ ya atụbara anya wee bịa ịbịa wee promote kọlchọ ndị Igbo ịgba mbọ ka afọ na kọlchọ ndị Igbo anwụrọ ana ka Chineke ya dịghara ikwe ka kọlchọ Igbo nwa n'anya anyị ọ bụghị ha nwụ n'anya ụmụ anyị a ga na-epromote kọlchọ Igbo na-eme ka ụmụaka Igbo ọbụla mata na ha si anụ Igbo aga because Igbo bụ ihe eji anya isi na mba ọbụla n'ebe ọbụla so na m na-enye na ụlọ nnukwu ekene na ụlọ bịara efu ihe niile anyị na-eme taa ka o wee bakwuo na net ka mba ụwa wee soro fụrụ na ndị Igbo nọ na Ondo steeti na-akwadozi ihe gbasara kọlchọ Igbo ike onyeisi kọlchọ ndị Igbo eze ndị Igbo of Lagos ya pụta ndị bịa ebe ma gọọmenti bụ onyeisi ndị kọlchọ ikwuara kọlchọ ikpọ eze ndị Igbo Lagos omenala sọrọ ihe ndị bịa ọnụ n'ọnụ ya anụ ọzọ ka ahịa ihe hibere ebe ọ bụla ndị na-eme anyị eje wezi ego anyị wezi ata anyị n'ụmụ ya eje kwalite ya maka asụsụ Igbo na-achọ ka ọ na-esepụ isi ka a na-akpọkwaba ya ndị Igbo niile nọ n'obodo Ondo ebido irejista vota kaadị eje rejista jide akwụkwọ eji atụ vootu maka ihe ji ekwu ya agaghị akọghịrị mmadụ akọghị onye wege rejista anyị nga obi erejista ma n'ahịa o jide akwụkwọ eji atụ ụtụ onye ọbụla atụrụ ihe onye ọbụla eje tụọ vootu anyị wee na-ekele eze ndị Igbo n'Ondo Igwe Sir Okoye-Ichie nakwa ọzọ Eric Nweke Ogbuehi ndị Igbo n'Ondo. Anyị na-ekelekwa ụmụ Igbo niile bi na obodo Ondo na-asị unu ka udo dịrị unu ka ngọzi Chineke wee nọrịrị unu na-asịkwa na nke afọ ọzọ ga-aka Chineke gọzie ndị Igbo niile.